Ndị ọgbara ọfụ kịta na-akpọ eze nwaanyị na eze nwoke. Achọrọ m ka anyị malụ eze nwaanyị a na eze nwoke a a na-ekwu okwu ya, ọ ife dụwalụ gboo ka ọ nọọ ife batara abata? Ọ bụrụ nọọ ife batara abata, kedu n'ahọ ọ batara? Eze nwaanyị a bụ na osu agha, ọ ife su agha, ọ mama ịghọta ka mma bụ eze nwaanyị, eze nwaanyị mmiri. Kwara ofu a ga-anọ na nwaanyị na-eri ji, ndị ya bịakwara ọdọnọ canopy, ndị ya nọgharịa, nwaanyị adọnọ, mmọnwụ abịa gbarịa na ọ na-eri ji, mmọnwụ ma amawa oji, nwaanyị abịa, hei, onwe ife ha afụzi kịta. So na ọ na na gụrụ nwanụ na ụmụ nwaanyị a nwere ndị na-ejere onwe ha nzukọ nha azụ onwe ha, ife niile ịfụla na-eme na ndị a na-eme dibịa mma nha emeghe. Nna anyị, ndewo. Ị sị na ọ n'agha ka o so wee bịa? Ọ ife so ụmụazị agha, ụmụazị a gazi ifu nda sị na ya esi eze nke ịfụrụ ọsọ ojegoro bidi n'afịa nyaa n'ọkpa gbaa n'ọkpa ọ dịghị ọgbụgbụ. Dịka omenala ahụ ezigasị mee etu a kịta ịfụrụ ka ndị ụfọdụ na-emezi ezi ya na n'abalị ife ọzọ ebupụta nzu na ogwu azụ, nwaanyị ekuni tụba nzu. Ụmụ nwaanyị na-erikwuzi ji, ụmụ nwaanyị na-emekwuzi agwụ, onye ọweta oji ọma mmọnwụ bịa ọ na-aya aka, anọkọta nwaanyị eseta apịokpuo n'ime mmọnwụ. Hei, alụ a na-akọcha nke njikwa anyanwụ wee fụda n'ofu mba, asị na echiri eze nwaanyị. O ya bekwo ka m bedokwa ebe ajụdebe. Ndụ mbiri ha. Eh? Nke uhu ya wedo otu taa ma afa m Igbo kwubiri, enwegasịrị ndị na-arụ ọrụ otu. Kedu ife bụ eze nwaanyị a? Ọ dụwaga adụwaga n'ala Igbo? Ọ bụrụ na ọ mbata ka ọ batara, kedu mgbe o ji bata? Kedu ebe o si bịa? Kedu ife merụ o ji wee bịa? Ee, ife m fụrụ ka m na-akọ, m akọ akụkọ tọrọ nnu mmadụ aha bịa ha gwụala tọrọ ya nụ, kama na abịara m apụtara m ụwa etu a fụ emụmụ Amadu Ụwa George n'ọkpụ na eze. Ọ na-eme dibịa nwaanyị, na-etiriti ụmụazị, na-etiriti nwaanyị dị ime, na-eme ụmụ ife niile. Ibe asị na ọ na-arụ ọrụ ndị otu ka eje na nke Amadu Ụwa George. Ị ghọtara? O nwekwara nwaanyị na-arụ na omume agbụ, ọ ka nọ ndụ kịta, chara ugo, na-eme nne ezigbote ọgwụ dịka nna ya ochie onye nọrọ ụwa bụ eze agaba na onye otoro ka ọmụọ nwa dị ya n'uru agụ anyị. Nna ya ochie n'ụwa, ọ na-atụ ma ọdọ ọgwụ, ọ na-eme ma ụmụ ife niile. O nwebeghị ụbọchị o ji eje nzukọ sị na ya bụ eze nwoke na eze nwaanyị. Ọ na-abịa na agwọ ọgwụ, ọ na-ere ije n'afọ ọ ya agba gba ya ọfụma, ije ọgwụ ọrụ gị ọgwụ ịfụ na ọgwụ na-ele ele. O nwere nwaanyị a na-akpọ Mgbe Oyibo n'obi ọfịa. Mgbe Oyibo mere dibịa nwaanyị, o lere ele nụ ana ọ gbara ka nkọ, o nwecha ma nke ọ gbacha side Bank Road. Nwaanyị Mgbe Oyibo ahụ na nne Juel bụ eze omiri ha nwanne. Afa di ya ochiwe di ya ọzọ, afa di ya ewu Umechukwu, Umechukwu n'obi ọfịa ana ọ gbara ka nkụ onye ya fụ na ọ tụghị ime n'ọrụ di ya nwaanyị aghara aghara. Ndị enyi na-amụgasị nwa nya nwa wụrụ mama, ndị enyi wụrụgasị ya ntị ama nya nwa nwa ọkpụ eze ọbọ afịa chukwu anụrụ ụmụ ezuze be mmụọ ghara afịa chukwu. Ọ rụrụ ọrụ otu ọfụmanụ, o nwechara ebe ọ gbachara up to 3 plot, bata be di rụọ ụlọ n'ọrụ di ya nwaanyị mmụọ ghara second wife ma asị ebiri na nwata na onwechakwa nne m ochie ya nwe mgbe eru oru emebe nke emeghị anyị eme onye ọ nọ ndụ ife ọya nọ nara. O nwegasịrị ụfọdụ ụmụ nwaanyị gasị ndị ụfọdụ ma ndị mere lụtahụ ndị nchefu na rụchara ọrụ a na Nnewi agaghị eme nke eze nwaanyị a na ụmụ ife a. Ndị ụmụ nwaanyị ahụ na-emechakwa omenala Nnewi dịka etu esi wee mee, etu esi eme ya mgbe ahụ. Ụfọdụ n'ime ha jicha ma ogwugwu be nna ha wee bịa ije di. Mbọsị ahụ eji enye ogwugwu ife, nwaanyị ahụ egbuo ọkụkọ nye di ya o rie ụshọ ka ọnwụ na ọ ya emedo ogwugwu ya, ọ ya bịa etu a kịta ịfụrụ kpọọ di ya okwu n'ife okwu ekwucha di ya narị ya. Ọjị wa, tụọ mmanya, gbuo ọkụkọ. Ha hazi eze nwaanyị. Ha na-arụ ụgbọ ọrụ otu. Ndị club ọha ome. Ọ nọkwa ọnọdụ ka nwaanyị kunie, ọtụọ nzu. Nwaanyị ahụ anọkata etu a na na-edo anyị a merụ nkwụ tụpụ, mana ụfọdụ ya sị na ha jiri ogwu mmiri na ha bụ ndị eze nwaanyị. Nwaanyị ahụ atụ mmanya na ana. Nwaanyị ahụ anọkata etu a weta ọjị wanye nwoke olezi na dibịa nwaanyị na oji ọfọ etu a debe ọfọ, kpata afịfịa na ọ na-emere gị ọgwụ ọwa ọdụ dibịa dọbabụ gboo. O nwere nke ọ ya esi ike etu a kịta. Nwaanyị ewelite ọjị, kpọọ dị esi ya na gọpụrụ m ọjị a, ọ gọpụrụ ya. Ma nwaanyị a na-emekwa ụmụ dibịa gbuo ụmụ nwaanyị gboo ha bụrụ ezinụlọ na-agbụ a na saa na ma ife niile kwado di ha ya da asọpụ di ya, di ha ya da asọpụ. Like na Nnewi ji afọ nke ọ nụzuru nwaanyị na-anọ ma 5 n'ịdị echi dị ọzọ, mana ọ hazi.